Ebuka Obi you a fool, Ebuka Obi you an idiot, Ebuka Obi iwu mugu, fake pastor, Ebuka Obi erie na gị ọkwa ụnụ hụrụ na erie na nwanne anyị nwoke nọ n'ebe erie na ya ata anaghị ụnụ hụrụ ya mgbe anụ n'ebe gara Zion mụnwa nọ na aṅụ say hey thank God at least onye nke echegharị ya na amagha m na o nwere evil intention o ji gewe Zion na ọ garuo na Ebuka akwụkwọ nọmatị na ọ na-ekwu ndị dibịa chọrọ inyefe ndụ ha to Christ anụ n'ebe soro pụta Ebuka kpọgbute ha n'ọta kpechara ha ekpe were isi ya wụ factory the whole body were ya desa n'ọta dewe ya isi n'ọta wụọ ya ọyụ kpechara ya ekpere nye ya financial support in a understand were ego tight ndị mmadụ kwụrụ akwụ were ya nye ya for financial support o buru the money lataruo kpọwazie Ebuka iyi na ọmụgo na erie na ya nụkata onye na-ebecha dịka ya bi ode na-akụrụ Ebuka aka. I don't understand. Ode na-akụrụ Ebuka aka ọ na-aṅụ na ya erie na Zion chefuo na onye ọ bịara n'obi ya awụhụ na Ebuka ka ọ bịara n'obi ya enwere ike ọta ọwụ na nwere onye nwe ya nọ ọta ọwụ na ịhụrụ nwere onye nwe ya nọ enwere ọta ekwensu enwere nke Chineke ọta ọwụ na ịhụrụ nwere onye nwe enu o chefuo na onye ahụ nwe ọta ahụ ka ọ bịara mee that not even Ebuka. People began to drag Ebuka ndị otu maka ya sị na-awụli elu a na-drag Ebuka ọ na-atọ ha ọ na-atọ ya ọ na-afọ pawa o chefuo na ọwụhụ mgbe agbanyụrụ ceiling fan ka o ji anyụ ọwụhụ mgbe agbanyụrụ standing fan ka o ji anyụ o chefuo now precaution ya bịara ihe na-emaghị anya ya wepụ ọnụ na otu m sikwa agwa gị na ka m si agwa onwe m ihe na-emaghị anya ya wepụ anya gị na ya stop insulting men of God akparizina men of God i decide asụ na arọbi na-agụ ka ihe na worship we ya but anọ n'ebe ahụ na-akọtọ nke onye ọzọ buru ihe n'obi na ide ndụ today wụ nọ Chineke kere mụ na gị nyere gị ndụ a buru ihe n'obi you don't understand it now ịhụ na condition ọ na-ewute m. I'm not trying to say no Zion mekwere ihe ahụ ịghọtago but ihe ahụ ọ gbara ahụ as in that na o mere dị totally wrong ọ dị totally wrong you don't understand now ọ kpọtụọna injin aha bụ isi ihe na control the whole body ọ tụkwasara n'elu ọta Chineke with evil intention ọ gasana oyi na-etere n'isi ọgwụhụ nke ngozi ọwụrụ abụmọnụ oyila aha aghasana brain aghasana o gosi na adatina no God wo the ultimate yes brain aghasana injin bụ ahụ aghasana ọma ihe ọzọ na-eme na mgbe o mere vidio sịrị na onye hụrụ mmanya ya gbawuo mgbe ahụ unu cheta emere vidio sị kpọrọ this guy kpojegodu Zion kpọrọ na ya gaa na Zion ka Ebuka kperi ekpere na onye aba ahịa ọra na-ahụ ngwọta ara mmadụ kụrụ mmadụ na-ara ahụ ngwọta ma ọ fọzie nke Chineke strikere gị kpọrọ na onye a gaa Zion o meteghị ya asịghị m ga-eso na Matias otu biko akọjọzina men of God be very careful ebe Ebuka Obi nọ be very careful ebe our priest nọ even though na ha na-achọzi ewu anyị n'ala but be very careful ebe ha nọ be very careful ịhụ a priest na-akparị Ebuka Obi na-akparị men of God ọ na-akparị colleague ya esokwe na akparị ya mgbe punishment nke God is not a respecter of human person mgbe punishment nke ruru oye ekwete ọ ka mma na mmadụ bụrụ ọnụ karịa nke Chineke bụrụ ọnụ mmadụ bụ ọnụ he gakwuru Chukwu ịchọwa solution Chineke hilie gị but Chineke na onwe ya nyere gị ndụ bụ ọnụ awọndụ onye ya agbakwuru in a understanding hapụ na men of God aka
hapụ na Ebuka Obi aka, hapụ Ebuka Obi aka. Nke gị nwere ike imeghe echi, yes, nke gị nwere ike ịbịa tomorrow. Esozi na ndị na-akparị Ebuka akparị ya, ihe na-ema ha emaghị. Ebuka adịghị perfect, ozughị oke na mmadụ. Likewise me and you, all human being ka ọwụ. But sacrifices Ebuka na-eme, ị ga-emeli ihe. 100 days fasted, mmadụ akọ 100 days fasted. Ịma ihe ọ pụtara. Ịma ihe ọ pụtara. 100 days, ịma ihe ọ pụtara. Sacrifices that young man na-eme dị too much. Ọ dịrị mụ na gị too much. A man nọrọ n'elu ọta sị na ya wụ virgin, na ọ bụrụ na ịma na ya dị na-egogo before, come out with your proof. Till today onwebeghị onye bịaranụ. Till today, at his age, ị ga-emelie. At his age, ị ga-emelie. Hapụ na Ebuka Obi aka. Ihe a mere anụnụ ebe a, we listen to some of you. Eche worship dibịa gị, mere ihe dibịa gị. Hapụ Ebuka, hapụ men of God, hapụ ndị fada aka. You may understand. Ndụmọdụ I will vote for you and for myself and for myself. You may understand it. Hapụ na Ebuka Obi aka. Egwere na Ebuka na adewa as a commodity. Onye mepe ọnụ ọkparị ya, onye mepe ọnụ ọkparị ya. A na-ebo ya ebubo because onye ha enyeghị lawsuit. Yes, a na-ebu ya ebubo because onye ha enyeghị lawsuit. If you na ị ga-ala free, you will not go scot free. Ị gaghị ala free. You may understand it. Were ihe a mere anụnụ ebe mụrụ akọ. Were ihe mere anụnụ ebe mụrụ akọ. Were mụrụ akọ. And to parents anụnụ ebe biko, I'm sure na ụnụ ma mgbe nwa ụnụ nwoke played that game. Kpọrọ ọnụ ya maka otu aka rụta mmanụ ozu ọha niile ọnụ. You may understand. Enwere ihe somebody ya eme, ọ wụrụ the whole household ka ọ ya eme affect. Ọ ihe mere m ji ekwu enyiwe m eme vidio nke ahụ iche. Before inyere mmadụ aka, ihe onye na-arịa ahụ enyere ya aka, be very sure that ị naghị eme inherit. O nwere ike onye ahụ na-eme ihe punishment from God, ọ wụrụ ị gawa inyere ya aka ime inherit punishment ahụ. Nke ahụ wa another day ka m eme that video. Ị ghọtago? So parents ahụ n'ebe ụmụnne ya biko kpọrọ na ya gawa Zion. O mere arụ ebe ahụ. O mere arụ. Ị na-eme understand? Kpọrọ na ya jewa, ama m na Ebuka adịghị wicked. Ebuka ya help. Nke fọziri n'ụfọrọ Chukwu, ọ ya ekpe nke o je wụrụ mmadụ, mana nke fọrọ n'ụfọrọ Chukwu. Remember, ọta ọwụna, ọta, emi ọta ịhụrụ nwere onye nwe ya nọ. Ọta ọwụna ịhụrụ nwere onye nwe ya nọ. Ị na-eme ihe ọjọọ, wụghị onye ahụ na-akwụ n'elu ọta ahụ ka ị na-eme ihe ọjọọ. Ọ the person nwe dị ọta ka ị na-eme ihe ahụ. Udo dịrị ọnụ.